Narị poko, eh? Baby. Imela, eh? Chukwu gozie gị. Eh? Chukwu gozie gị, baby o. You are welcome. Good morning, guys. Welcome back to our channel. So for today's video, we will be doing another Igbo language. So if you're new here, I am Mela, and this is CJ. So if you haven't subscribed to our channel, so please, please, please subscribe. And yeah. Ndị Igbo, ana m ekele ebe ọbụla onye nọ ka ọ na-eme ka ọ gaziere ya. N'ụbọchị taa, anyị na-amụ asụsụ Igbo. Nwata nwaanyị a nọ ebe a nwere mmasị na ihe gbasara asụsụ Igbo, so ọ ya nwa mere n'ụbọchị taa anyị ji nọrọ ebe a m na-akụziri ya Igbo, the nke ndị oyibo a na-akpọ basic Igbo language. So ọ ya nwa bụ ihe m na-akụziri ya n'ụbọchị taa. So ebe ọbụla onye nọ na-ekiri ihe onyonyo a, echefukwara ịsubscribe, ịpịala anyị aka na the red button, subscribe on our channel. Subscribe oh. Subscribe. Bola Chisa. Aha, kedu ka ị mere? Ọ dị mma. Kedu aha gị? Aha m bụ Camilla. Aha, onye ebee ka ewu? Ahụ m onye Filipino. Onye Filipin, ndị ọgọ, ndị ọgọ. Ịma ihe bụ ndị ọgọ? What does that mean? Ndị ọgọ? Ndị ọgọ means in-law. Eh. That's what we call Philippine people, ndị ọgọ. Ndị ọgọ. Ọgọ, ọgọ means in-law. Ah, ndị ọgọ. So afọ ole ka ị dị? Gịnị mere iji chọọ ịmụta afọ ole m dị? Ah, enweghị ihe, enweghị ihe ọjọọ. So ndị ọzọ chọrọ ịma afọ ole dị, ọ ọwụ nnukwute ọrụ na m ga-ama afọ ole dị. Gwa m afọ ole dị. Adị m afọ 17. Afọ 17. Gị nwa, afọ 17. Ọ, gịnị dị mba ọsọ afọ 17, ịdị afọ 10. Old woman. Afọ 10, afọ 10 is 10 years. Are you iwu iri, afọ 17 wụ 17. Gị nwa dị 17? Eh, no, don't I look 17? Ekweka. So mgbe ọ ịdị afọ na-abụ. Kedu ihe ị mere tupu anyị abịa ime ihe onyonyo a? Esere m nri, agara m ozi, ee, asara m akwa. Sọ gị nwa mechara ihe niile a? Ee. Ịgbalịala. You know what ịgbalịala means? Mm-mm. Ịgbalịala means you don't try, like you have tried. Ịgbalịala, say it now, you know. Eba. Ịgbalịala. Ịgbalịala. I don't try. You don't try. That one, you don't try is pidgin. Pidgin. I don't try, oh ha. Ịgbalịala. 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 Not ịba, ịgbalịala. Eh? Ịgbalịala. Ịgbalịala. You hear ịba, ịgba, ịgbalị. Ịba na ba. Ba, like B. Ịgbalịala, I have tried, or like you have tried. Eh, Ịgba, did you hear ba, gba? Mba. Ịgba, gba, gba. Mba. I don't know that though. So difficult. Okay, so let's move. Kedu ihe mere iji chọọ ịmụta asụsụ Igbo? Omenala Igbo na-amasị m, dịka nri ha. Omenala Igbo na-amasị gị? Ee. Ah, dịka nri ha. So kedu nri ndị Igbo na-amasị gị? Ee, likere m nsala. Ano? Ofe. Ofe nsala, ofe ogbono, ofe egusi, akara, gizdudu, plantain and nkwobi and isi ewu. Isi ewu. So ị likiri isi ewu? Isi ewu. Ị likiri isi ewu? Ehe no. So gị nwa likiri nri niile a? Ee. Ị na-agbalịkwa, ị likiri nri well well. Ehe no. Eh, Well well. Ị likiri nri ọfụma. So ahapụ gị so gị nwa ga-eri nri niile nọ n'ala Igbo. I mean, if they leave you, you will eat all the food in Igbo land. And I will try. I will taste all food. Oh. Ha. So ahapụ gị, ị ga-eri nri niile nọ n'ala Igbo. Ee. Yeah. Kedu ebe ị na-aga? Ana m aga ahịa. Biko bịa duga m ahịa. Kedu ihe ị chọrọ ịzụ n'ahịa? Achọrọ m ịzụ anụ. Achọrọ m ịzụ ewu. Achọrọ m ịzụ osikapa and azụ. Azụ ndụ. Azụ ndụ. Azụ ndụ. Azụ ndụ. Ị ma ihe bụ azụ ndụ? Fish no. Azụ ndụ, the ndụ there is means ice fish. Azụ ndụ. Azụ ndụ. Ice fish. Yeah, ice fish is azụ ndụ. Okay. Ngwa, kọọrọ onwe gị aka. Ego ole ka ị chọrọ? 100,000. 100,000. Were 100,000 ka ị gaa gote ihe ndị ị chọrọ ịzụ n'ahịa. Chai. 100,000, eh? Baby. Imela, eh? Chukwu gozie gị. Eh? Chukwu gozie gị, baby o. You are welcome. M chọrọ ka ị gụọ ọnụọgụgụ n'Igbo site na 1 ruo na iri 1. 12. I will try. Oh. Hmm? I will try. Try ya na. Okay. Two. 1, 1 is 1. 1. Okay. 1. Not 2. 1. Say 1. 1. 1. 2. 3. 4. Wait, 4. Wait, wait. Again, again. 1. 1. 1. 1. 2. 3. 4. 5. 6. 6. 6. 7. 8. 9. 9. 9. 9. 9. 9. 9. 10. 11. 11. 11. 12. 12. 12. 13. 14. 14. 14. 15. 15. 15. 15. 15. 16. 16. 16. 17. 18. 19. 19. 19. And 20. 20. 20. 20. I dey try o. Ha. Ngwa, kụọlụ onwe gị aka. You try. Ha. You reward me na kiss na. Kiss. Try. So, which again? Huh? That's all for today's, guys. I hope you liked the video, and if you haven't subscribed to our channel, please, please, please subscribe and Speak Igbo. Eh no, before. Okay, ebe a ka anyị ga-akwụsị ihe onyonyo taa. Ya bụrụ na ị laikiri ihe video na ihe asụsụ Igbo na-amasị gị, ebe ọbụla ị nọ na-ele ihe a, ọ dị ọ something dị, ọ dị possible, ghọtara? Ọ maka onye nwere mmasị. Enwe onye ọbụla nwere mmasị ịmụta asụsụ Igbo, ị mụọ ya asụsụ Igbo, so ọ bụrụ ya nwa. So ya bụrụ na ị laikiri ihe onyonyo a na, biko subscribe to our channel till until anyị ahụ ụbọchị ọzọ, ụbọchị ọzọ ka anyị wetakwara na ihe ọhụrụ. Igbo wu Igbo, Chukwu gozie unu. God bless you. Thank you. Imela. Chukwu gozie unu.